ebube n'ịgọzi ọ gara n'ọgbọ omewu ndị Igbo omewu na-eme ọfụma o ji ego achụ aja nwoke na-egwu omemma na oke akpa Well done.
I can't see the man. I follow me. Trendybeats.com.
Permission to enter a street. Anyway, anyhow, you know, say you go to. You give me permission to enter a street. Yeah. Anyway, anyhow, you know, say you go to.
Because you carry something, you make me go nuts. If you give me your then I rock you down. I will never bring you down, even for your darkest time. I'm so sorry, that's your body. You don't like me, you make me slow, because you're not your bum. My place, you like it, the block, it's got to be dated. You know they are no man that goes any day. You want me to think that the thing go my day.
This place is not for relax. Okay, this place is not for relax. Louis, you were born on your Bible pastor, Omegoma is Mumado. Obochime Basabian, so say, yeah, Mumado, Manere, Mundozo, I Funanya. Pastor, welcome. The Canada to my council 1 year on natural. Matras ideas of my book, I don't take. What just the Bema anointing. The Bema anointing, painting. So I didn't go anywhere. Now I gave everywhere. I'm not whenever I gave work. Just. It's a example of life, and I got you as fat forever honorable. I'm going to hear now. Mukamaya na Simoto. Bidotiweku. Nanaje, Okwaya Waneya, Aguanaye, this was staring at Yan Moto Biaba. Can ever start in Motiado? It says staring. Also, let's go here. I am one of my one and doing good days to go. So I got it to go to come to show it. Also, for a sale in a motor. Send a bit of Abana's motor. Simply go on a Sana will be a carrier. Also, finish here, Bazaar. When you see my yesterday, was there? Amaka said, respect one family. As the person that the people arrived. I am Nabata Udato family. Udato.
Sister no. Oh well, Lordy. Udah to kana aranya wegu aranya yo. Oh Lordy, asa mani no no se ya. Ibu agasi jodi. Ade kiye. Oh Lordy. Oh no go. Oh ko buchio ni obura makaka na kwabaro. Aba na obura ka ba nyase. Iya. Oh so na adi yo. Àwọn ilé ayé ti lọ̀já, ayé ti máa ń kẹta, ayé ti bẹ̀rẹ̀ wù. Iye ní ilé ọ̀dọ̀ ìṣèlú ọ̀pọ̀ ní ike, ọ̀pọ̀ ọ̀bẹ̀rẹ̀ ìfẹ́. Náà ló kọ́. Savior, the Savior, never. Not by kind. I can't ever get one kind. The Savior, man, no, you move to man, I was on a better paper. I don't know about the other one to the second to the other question. That's the one I don't know. The human teaching is people so many people please again that's one. We don't have to supply that because okay now I'm sure you know the offer. Not so one to say I want to take down those that I'm going to watch it on the production. I'm going to human chase with you just the Christ. Amen. 20 Ikenga is more money. Now, upon a money agency administration, I bata only one attack or the other. Obolo Foundation. Madam Obiton Motor, Nanai Ebenezer Ikenga, Nojeloka, Mali Melon, non Oka. So Nani found them off Mofuma, so Obiton Motor. Because as a mechanic, the Zero Ndachi. Africa can zero. Unumelo Fuma. We did it on my feeling. I did it. And make it down. And that's the money my God goes to Chanina. And the better I 9 Chanina gave 98 years. We find your poor Elaro. And they took Ogadi. Now for Kenna. Nankobara. Nankemol so. N'aha Jesus. Biko na biko butu oni ya ibu obi aka achisi abi efe. Butu oni ibu na crate ka o nwere onwe ya. Ịma na achị ebe ọbụla ha mere akwamozu a na-agba. Maka onye ọbụla gara obodo oyibo ọfụ ihe eji edikteti ebe ọ nọ bụ mgbe e were ọkụ ewoji ataghị anya ebe ga-anụ ọ prepa ndị sekuriti chọgharịrị ya ndị eri isi bịa na-eti n'oge ịbịa na-eti ma n'ọnụ oge Eu
Fall from 20 to 50. Have a way change here. I want to go that in but Tanaso Niji. I want to the mess of Nandanas on the anywhere, Madame, maybe Cattle Kendanoa. Mako Papa, what I'm at you over God. So they want to go Papa with GHG Maganaho and Fitri, all the horse of women's. You can't share. Achiche n'iwe tunu nshime akpachi ukwu nduru edu na mgbawala ọwụ ọ dị mmadụ na abụọ na ha bịa basa ebupụta ihe rechagoro ere bido n'isi watch anụ ndị mmadụ watch godi all selected people ndị aka ọ na-abụ akpọrọ ga akụkụ nwanyị asịsị bidokwa n'isi na o webere ihe emere odegwu godegwu oke nwa oji ego eme ọgụ ihe agwa 1000 adị ama ama ọkwa thousands. You get the go. Never can go on. I can't buy no 1000. It's your back at that. Don't do it before. Huh? Sure, okay. Papa, you go on. I can't hear what do you? She might get your own number. Come on, sit forever. Man, the bear. The bear who died. Ogo de bananye nwere ogo ka ogo biko na agbali ya mana ma ajori ndu tin bado from biko na manala ta isi no no ezigbote nwa boy obina sani na bata debe nwa boy no dis awu na nwa boy we be ofuma ndu be ha kwaka n'aka abia ogo ezo ogo ma ezo no the one for one day to chop me up. That's it. The son of our old Jimuba, Sally Bugo. Of Pastor and I am with Nakapunumba. Soon Nana Majo. That you could not work in him up once and I may with it. Maka Wiki, Kereka, Babotu. Now, even to the Badon, my making. Say our brother Ikenga mentioned the events over today before you are going back to your destination. Alright! Ochirosa, you will go pano, I'm become a shikowa. Makanu taking a tenambali of Oboro Yugura on a baby. The good parent, Pemani on a desi. I am a Pumaka PTA Beritus, so men Nachi, the second. All no one on ATTI. DJs. Gabi. Yeah, I'll put the project looking at you. Kisibiano. This Akamarugoro, Yego. Anything that I can make it go to Macadon will be sober. Otherwise. Or even Alaka. Nebula and the Amaguru. Oh, and Alaka led by Solomon. But with you with the Chuku, because all you want to have a Taketa. But with you with the Chuku, Yana is about near
Ezinne Achena Onyebuna Uleje Igbo. Owó ti yẹ sẹ́sẹ́. Ọba yẹn abẹ́ kùtùkù. Òkè ní afa yóò ní sùn ní ẹgbẹ́ mi náà afa. Ẹ̀dẹ̀ sọ̀. Abali. Abali. DJ. DJ oní àwọn ayọ̀. Onígbò mẹ́ma na-abịa anyị. Ama m sọ ọbịa na nke ikpeazụ. Nwata m otu ọsọ na-akpọ na fonu chebe na akwụkwọ. Batrik unu ma emebe odigbo. So gbakọcha your lecturer. Where na bọcha anyị n'iso. Na-adị mmemme na trik. Bịa bịa. Bịa na bịa. Bịa. DJ wetu egwu a. Wetu egwu. Wetu egwu. Asị m otu ọ dị ka ijiri ọrụ. Nke karịrị nke onye nwere iwu. Ndị bata n'ọgbọ. Big life from Omagini. A great envelope and a big pan with big ugo. God bless you. God bless you. Thank you so much. All right, the lady singing also song now. Ego kebusi. Ewere ego n'akwa dị iche dị n'ego. Mara 1,000 karịtara ihe niile. Ọkụta azụ. Oke sị bịanụ ka ịchọkwa ụmụnwa mma maka na esokwana ndị ya na-eme. Okorobịa mara agụ na-eri akụ, ndị akụ ama na-egbukwana ya maka na ọ bụrụ obere ife. Ebe ọ bụrụ na ahụrụ ụzọ ka a na-etinye isi. A sị na ọnwa mara ụzọ atọ onye ahịa. Ude afọ ka anyị nọ n'ime ya ma nọrọ na mbara be ha hụ na ihe mmemme ha na-aga n'ihu. A ka ga-asị ụlọ nke a na waa elegide anyị kelee ọkọta odogwu na odogwu na Abuja bịa gwara ka nwoke a ndewere ihu ka ọ nọ n'ọzọ Abuja mbudumbu awaghị eze adọ n'ọnụ gara mgbe mbudumbu kpọọ mbudumbu ka o si dị ka ka Abuja si dị a na-agbakọba ọra pas ndị nwere ọkpagoro na-enyekwa ọka anyị mara ọka ọ dị biko ọkwa ndị nsọ nọ na tebụl ahụ uke unu dokwe o nwere ndị ya ejiri mma ọka ọ dị akụ na-achọ iri ego n'obi si ike akụkparịba ego ịkpago akụ ị na-eri akụ iru akụ ama mgbudata gị odogwu kpara akụ na-eri akụ iji nke gị eme ọgụ ịdị anya anya na nke mmadụ akọdarụ si nne biko na a na ọsọ na PTA emeritus ị na-anya anya n'ihu ga-adụrụ ụlọ ka ọ bụ ka o ji kama na ime okewe ihe ya na Baịbụl mma ego maka ọkọmiti mmọnwụ adabụ ọfịa mmọnwụ
Engineer. Engineer, but engineer Kibia. All your chances, Babia. Engineer is a very good. I go see Chukwata, Ojinga Mogokoma, is your go. Nah, here's your number. Nah, I know about losing it out. Tell me to. I don't know. United. Latago. Praise me, Anita. Oh no! Oh, yeah, not them. I'm going to go in Chief Chamberlain, we go with you. Whenever go trouble, we will go down in Malaysia. And I keep my daughters and match. They pick up my garage and you. I come on the down now. Ike, they are Solomon. They are Solomon. What a clear home the honeymoon, the chicken. They are in a home, but we are never there. Huh? He had met with because you were around when I'm running banana bata or the blue. Or you came over one time, Marama Surana, and a Kumaka. Is it to Monana Buffalo when I am kingdom? Something. No, my God, no, my kingdom, I would have feel something. No, all over the battle. How can we find out the Kumaka? They got truth and life. God, truth and life. How can I talk about over the spy? Sorry, I don't know what I'm going to do. I can have public and application to the good know. See, let's walk and it's one of those see on. I join up another battle. Okay, from led by Mecca Wokike. Biko n'egwu n'igbo ogu. Ike na maka na o si anyị godo n'egwu ba anyị godo. Gọvanọ na-eweru biko. N'ọkụ ka mbe nke moto.
ya enter this road. Also, na man dey make way na by himself. No one may enter I know dey when you wood. No common sense. Enter. Statement enter. Kebe shikite enter. Kebe shikwado enter. So tibe na shom nanchi. Mo nne mo ngara mo madu. Ije was get ko shikuja no there. Enter. Ase so ya be fere DJ Sachi ara me kupe ba DJ Any other DJ This is your phone never hear phone Can I see wow Alright You go permit me to recognize the right to welcome a life of our able man. Not any other person, but in the person of Agozie Ezechi, aka Last B. Ọ̀kàràyà sọ̀rọ̀ èso. Ọ̀bàṣẹ́ márùn-ún kún wa, ọ̀bàṣẹ́ mẹ́rin níṣí. Ndị na-eri ego aba ahụ zụrụ gbuo ego. Ọ bụrụ na ọ nwere ihe chọrọ ime biko mee ya na ịchọrọ ịkpọpụta onye abịa na bi n'ọgbọ. Because adrọ. Biko soro na ya. Ebe mmanwụ abụrụ mmanwụ na-abụ moto felu ọbụla ekiri tiwa bara Jizọs. N'ọga bụ Rolls Royce. Ị na-anya n'iri afọ ahụ ise ya. Ọwụghị na-aghọta ekwesịkwa ọwụghị na-aghọta na ịnụ ikwu nne ya o kwesịrị ọwụghị na-aghọta ịnụ ikwu nne ya o sadịra mma ọgụ anyị nụ Aziz ka onye ga-egbokwana ya o si bịa ka mụ na ikene mba adị atara anyị ọnwa anyị ka ị kesịrị gị ụbọchị a ọ gara ka ị na-eri akụ iri akụ ama mkpụrụ aka gị obodo otu ndị ọma ọgụ nwoke ọma ọzọ afọ Jizọs kedu ebe onye gị na-asị maka na o so na ndị isi ọgụ ọzọ o so n'oji ụmụ eje ọgụ o si darụ ụmụ eze ihe nnukwu abụọchi ọ ya na-abata biko gbadesa gị a ọsọ ọrụ na-abịa mmụọ a na-abịa maka na ike gị ike ihe a na-eme n'ihe mmọnwụ obodo anyị na-atụrụ aka obere mmọnwụ biko ọsọ ga-akpụrụ na-abịa biko anyị akpụrụ otu ya dị wete obere mmọnwụ
DJ, don't far away to us.
ụlọ ọkara ma mma pụrụ na a na-ere Sunday. ọkanaka mgbe ahụ ọkụ jide eze onwe eji egbe ebe anya nwoke ụlọ onwe ibe onwe ebe iwe kpọrọ egbe ọta egbe aka weta egbe bụ aka na ọgbọ ọnya mere anyị ji gbuo olu ha bịara be ịtọrọ ịfụta n'ọgbọ unu na-afọ ihe the reggae tupu ya dị blues mmanwụ abịa ọ gwara m ụmụ mmụọ achọna ebube enwere ezigbo nwa ajọ of this akwamozu ọ bịa na-eme ka ọ ga-awa iwe na-eme ka ọ hụghị mana erusi n'ụlọ igosi ndị Naijiria akọrọ na South Africa Bukala kenekwara m eze Afrịka nke Igbo maka ọbụla ya nọ na-eri nri nwoke ga-aga eri igwe ga-aga ụlọ nkemetọ mbịara ya bụta ọ naghị ala mpụkwara ike so DJ nye anyị egwu Sonny donye ya n'aka bunye ya ọ reject anyị ma na ọ reject na ọ nọ cherụ na aka lụrụ ahụ bụ picture papi ọ latagbo onwe ihe ọ ga-ezokwara owori ifụtawa n'ọgbọ kpọrọ ya pụtaba n'ọgbọ kpọrọ ya pụtaba n'ọgbọ kpọrọ ya pụtaba n'ọgbọ o nwere ihe ọ na-egosi this signifies something ọ na-asignify bụ na o nwere ihe dị mkpa o gosiri ọha na eze na ihe kwesịrị Sunday wetara atakwuo aka ka aka ndị mmadụ na-eru Sunday dọwara pikcha ahụ n'ọgbọ dọwa ya n'ọgbọ ebe a just ka iri ihe n'elu ka ọ la-ahụ Jizọs ala ahụ papa wee larugwo ike gaba ebe anyị surprise mana ihe mere ọwụ na obi ọcha o ji akwa nne ya ka ya ji wee na-asọpọtụ DJ enye m egwu ka makara ka ụkwụ egwu Sunday nnụ maka na ndị ọ ga-abịago DJ isoro aja Sunday anọkwana n'ụgbọ maka ya mana eziokwu This is the chief honor of the arena to show the people I am a very grateful opportunity in Nigeria. Sunday nọ n'ọgbọ ọ bụrụ ihe ụmụaka Sunday nọ n'ọgbọ Sunday nọ n'ọgbọ ọ ga-eze ebi ya adị enyo enyo ụmụaka Lagos ụjọ maka eze ebi ya ọ bụrụ chido ọ bụrụ mbido ndị mara akụ a na-eri akụ akụkọ a na-eri akụkọ a na-eri ego Lagos dị ebe ego Enugu dị ha agụbịa ka anyị ga-eme ọzọ ọrụ dị iche ọ gwado nwezi ka isi kwadoro na ndị na-azọ onwe ihe na-esi ọgọ dị ọgọ nọ n'ọgbọ ekezi ya nọ n'ọgbọ biko ikuku ebukwara ego anyị odo ewu na-achị ọgọ injinia afọ nwoke dị ebube n'ngozi ọ gọrọ n'ọgbọ omewu ndị Igbo omewu na-eme ọfụma oji ego achụ aja nwoke dị egwu omemma na ụkọkọ omerukarị ebe ọkara anya na-ebe a ọ ga-esi ebi ya otu ọ ka ndị gbara ọgụ si ebi a onye dị na-agba àbẹ̀sẹ̀ ọmọdé ń ta wò bẹ́sẹ̀ àdé ìyàwó wọn náà tún ó wò pé gómìnà ọkọ̀ kákàlẹ̀ bá ọjà aládé kan ní ẹ̀ nàtàgó báyọ̀ ọ̀fẹ́ ní ẹ̀ nàtàgó òfin wọn náà tún ọ̀yẹ́ nà mẹ́fà wọ́n yẹn nà tí àdé nà mma onye tọjọ eze onye bụ ikere ya agaghị ezigbo agụgụ nwoke a na-ebuga n'obodo eze a na-eri aka ya rọ chọọchị ukwu eze ka a na-agba okirikiri maka na ọgbọdọ ọdọdị adị otu ego maka onye bụ bala akụ ị ga-eri akụ ndị aka a na-agbụnata gị eze ndị eze ọga ndị ọga igwe na ibu na ego nke ndị bọyị nwa
Wanya na chia de nama. Wanya na chia de nama. The king maker. Yes. Sodemudare. Ezigbo de na Cameroon. Ọ̀nà Chineke dị Igbo. Nwa mụrụ n'ọfụ egbe. Cameroon na-achụ nke ịta ga-akpọ gị nsị a na ịta agbara gị. Ihe niile bụ akụ na-efekasị. Nwanne ịfọgọ akụ na-atakasị. Ọ bụrụ na e mere church card ebe a na-ekarịrị ebe a na-elote elote. Chance for collection change. We don't charge for that. All the Lagos people admin, sorry no more. Admin, sorry no more. All the same governor. Sorry, the video got every other doctor of my admin. One is the Sarusaro. Only dear mother will go. Is it in law? Every Sunday, the managing director of Sunday, Oye na PK dọla pẹ̀lú ètò n'ebe ta mmadụ. DJ chere. Onye na-eme fa. Onye na PK gọrọ apụ ego na ndeta mma agbọgịgo. Ya mara m. Nwafọ na nwanne ya ga-eyi. Ọ bụla nke efe chọọchị ọ na-eme. Onye nọ n'ọgbapụ Dangote. Eji seneti eme ọgụ. Ezigbo mmadụ na-achị. Eya m ịkpọta. Ogbuefi uru dị na Chukwu nke mbụ. Ogbuefi uru dị na Chukwu nke mbụ. The young importer. Landlords n'obodo anyị achị. Landlords n'Enugu steeti. Landlords na Lagos. Ọ bụ ọ dị. Ọ dị gbagara mgbe ịkpalie papa echi. Ya papa na ọ rụrụ ọrụ ya ọfụma. Na ọ bụrụ na ọ wụrụ na agaghị enwe onye na-ekele. Oh God! Agwade nọ n'ọgbọ. Agwade go onye ga-agbara akụ ka a na-achọ. Nwa maazị wee rite uru akụ nke agụ wee were aka ife dị mkpọ. Nwa maazị dara. Obi akụ na ụkwa akụ. Ọ ga-afụrụ soji egwu. Ebe ịnọ ka mmadụ na-abụ. Agwade echekwa na onye fon, onye vidio. Onye vidio sịkwa na m ya ghọtara ma iwe maka na ya si ka abịa. Na ọ ma moto wee bịa. Agwade ya. Akụzirachi ebe ọ bụrụ nwa ego ọnụ n'ime akụ agụzie na ofu nwa bụ ofu nne jiri afọ mana nwere ihe kpara oge otu ego adị akụ maka obebi na-epe mpe utu dike na-agba obebi mana obebi adị amara dike aka obebi ka obebi si enye ego obebi arụ ya arụ ka mụ na ego na ka wee ihe na-esi ịma mmadụ na-esi obe owu na gash onye na-eme ife a agba nwụrụ na ụmụaka kere na aka ego Naijiria nwere mmadụ onye nọ n'ọgbọ nwanyị ise ọga ndị ọga anyị ma ndị na-emewe ọfụma na Lagos ma ndị bi n'ụlọ mmadụ afa dị abịa ole nwanyị ise
Engineer Chidi. Engineer Chidi. Chidi, you are eating your money accordingly. Ọgọ̀rọ̀ South, ọgọ̀rọ̀ Nigeria, ọgọ̀rọ̀ Lagos, ọgọ̀ Igbo, ọgọ̀ Ilé-Ìlú Ego, DJ, ọba ịnọrọ ọgbọ. Ọgọ̀ afọrọ gị na-echechi egwu maka amaara m onye ịbụ. Ọgọ̀ bụ ịnọ maka nwa ike mee gị mma. Ọba ịnọ egwu na-esi uru dị na chi. Mrs. Naka, I made vote of thanks. And the sum of interview I got collected from him. Exactly goes as it. He's not able to do it. He's not able to do it. He's not able to do it. I go to Abagak. Only Yak. Near Mamunatani. I want to hear from the nose and Amamana. I go to the table. I can go to the mark. Only the quack. Now we are about to close. I'm going to make a new rule. Good evening, Lord. I'm weekend is Sunday. What then Mr. Yates, Ebenezer, the king. I can't believe in about preaching. It is so simple. Good Ebenezer, the king. What was time of April 2024? That's every book in the Swabia. Joe may do the long. I'm always supposed to. I'm always supposed to. I'm always supposed to. As they go to the Nevada, they nothing going on. That's what I'm doing for. And this spot is the platform, Bassa. And then you have a president. And those who know people, Joe, that was not much. Preach. Go to the motor of the people. I'm back at the last time in the present. I didn't thank you all so much. And this is the very way. And you see, I began a little. And this is Congo. And this is a baby teacher. And this is Nigeria. That's the good Lord bless you. May the good Lord bless you. I'm very, very happy. Go with you for time. Thank you so much. And God bless you. Thank you, sir. And God bless you. And bless